ụmụnne m ndị Igbo ndị ọma ga-adịrị mma. Ana m asị ka Chineke gọzie ụbọchị taa. Aha m brọda Paul Chigbo. Abịa m ka ntikwa mkpu ka m si eti maka ọ na-aba na-esonye nkụ ọkụ na-enwunite aka na-esonye. Ndị be anyị si na-egbuo ọ dabahọ egbugharịkwa, ọ bụrụ okwu bụrụ inu. Ọkwụnụ fụrụ ụfọdụ ụmụnne anyị enwekwa na ndị kpọchiri obi, mana ekene dịrị Chineke na ọtụtụ na ha aghọta, ọtụtụ anya ha na ha emeghe. A na-ekwu okwu imeghe anyị Igbo a ọtụtụ ebe wụsọsọ ọfịa anyị jegasịa n'obodo mere mmepe je na-aghafu ego. Enwere ndị dị so skeptical about it. Enwe ndị ekwetara ọzọ na anyị Igbo ya adịzikwa mma ọzọ, mana the realities are on the ground. Ị na-akọ n'elu ha na-akọ n'ala, mana Chukwu ekene dịrị gị na ọtụtụ na ha aghọta, ọtụtụ na-akpọ n'ekwentị, ọtụtụ na-enwe mgbanwe, ọtụtụ na-echegharị n'obi maka ife ha lụgasịrị na mba. Ndị Igbo kwuru okwu sị ka bụ onye adịna ọ na-ana, ka bụ onye adịna. Mmadụ dozichaa be ya ije ọ dịghị mma, bịazie dozie ebe gị, ịkọrọ gaa n'elu ịkọrọ gaa n'ala, ọ ka enye gị ego, ọ ka eme nke a. Ọ na-aba na-ekwu ife ọ na-ewute m maka mmadụ one ma ọ na-aghọtara ife a na-ekwu okwu ya ebidogo. Mmepe anyị Igbo ebidogo. The realities are on the ground. Ife ọ pụtara ụlọ ebe ndị a nọ na Igbo race should go into extinction. Ọ ife ọ pụtara. Anyị arapụzi asụsụ anyị, our language, our culture, our land, our father's land. Abụrụ ife ndị iro ya ewere, ndị na-achị efi awakpozi anyị, anyị atọzie n'ịgba ọsọ. Ọkwa ife ọ pụtara. Nee ka ndị mba ọzọ si wee meghesia be ha. Anyị na-eche echiche ka anyị esi wee mee Igbo mass return, ka anyị nata n'igwe, ka anyị buga ife nọchiri ụzọ, ka anyị wepụsịa iluru ọjọọ, ka ehopụsịa ya. Ọ ife abala anyị ada atụ. How can we, the younger generation, yesi wee mee accept failure? Onye ajụrụ ajụ na-ajụ onwe ya. How can you accept failure when the match is ongoing? The game can be on, ịnabata failure. Our forefathers fought and they bled to death. They preserved this race called Igbo race. Ọ bụrụzie gị nwa bụ youth na-akpọpụ ọsọ ije na mbasi niile ọ na-ekwo, ije na foreign land, anyị bụrụzie fugitives, anyị na-akpagharị ka vagabonds, atụrụ enwere onye nche. Ị na-akpọpụ ọsọ a na-emeje akpa, ị mara no act of cowardice. Mmadụ ji ije abroad jecha ọ batakwa be nna ya, no place like home. Nke a bụ a na-efepụ abroad, onye fepụ ebe ahụ ọ sị na o chezọ na Nigeria, o chezọ na ife anyị na-ekwu okwu ebe anyị Igbo, ada m ekwu okwu obodo a. N'uche nke m, ife unu na-akpọ jakpa bụ act of cowardice. Na ọtụtụ ife dị popular apụtara na ọ dị correct. Ụfọdụ ife dịkwa incorrect adịghị popular, ọ bụrụ ka ọ dị. We must pay the price. We must fix our land. Already made mentality bụ nsogbu anyị na-enwe. Ọ bụrụ na our politicians fail anyị, we cannot fail ourselves. And the God will never fail us. I know that. Anyị restore our land. Ndị kwesịrị ime anụ ya dị selfless. Ọ bụrụ ndị furu ego n'anya, ọ ndị ya dị nkwadobe ịchụ àjà nyere anyị Igbo. Nee ka ndị China si meghecha abịa ha. Enwere nwanne anyị nwoke jee na China ije go afịa. Onye China sụgbara ya Igbo. Ọ sị onye be anyị na mma asụ ga-adaka n'ọnụ enwe, onye be anyị kụja. Ife onye China gwara ya na mma asụ ga-adaka n'ọnụ enwe, nwaanyị onye China. Ndị China na-amụzi asụsụ Igbo. Anyị nọrọ ebe a sekebe aka na ụkwụ na-asụ oyibo. Our culture na-aba into extinction, agba nkịtị. Ị na-eme mkpokọnata, ụfọdụ a na-eme mkposasị. Ekwugo m ya kwukwu ugboro na ọ na-abụ obodo dị mma enwe ndị na-anọ na njọ ahịa, mana ọ na-agbagharaghara, ụfọdụ a na-elepụ afịa. Otu ọ dị na anụ ọgụ, ụfọdụ a na-elepụ mgbe egbe. Mgbe COVID-19 bata, ndị na-ele nose mask ma hand glove ha chọrọ ka ọ kwụsị akwụsị. Ụnụ afụ ka echiche mmadụ dị. Ife anyị na-eme bụ crusade, and all the divinely signed. It is not a clueless effort. It is better to do something imperfectly than to do nothing flawlessly. Do not be a failure to this generation. You rather be a positive contributor, a ladder that will give a successful and a progressive restoration to the future generation, to the land of Igbos. I pay with the price ụmụnne m, anyị akwụnwe ụgwọ a. Our forefathers did it. Ife dịrị anyị bụ ichekọsị echiche ọnụ maka echiche mmadụ abaka. Enwe ndị ọlụ ha bụ imebi obodo. Obodo dị mma sị kụsa sị mụsa ya ọkụ, ọ bụrụ ya. Ọ bụrụ ife niile bụ ụbụrụ n'isi ka ụbụrụ ha na-arụ ọrụ. Ọ bụrụ ife niile yi akwa ka isi dị mma. Ọ ife a ka anyị ebu n'uche. Ajụjụ ya jụọ onwe gị bụ, a na-anatazikwa ezumike nka? Ama m ọtụtụ ndị okenye kpọgoo m sị m na ha chọrọ ịnata ezumike nka, na ha adịgo tired
ụfọdụ akpụgo from various countries of the whole world wee sị m na ọ bụrụ ma ego na ha akpataghị ego, mana o nwere ife dị ka be mmadụ na ha adịgo tired. Ife dịrị anyị nwa bụ ụmụ okorobịa bụ ọ bụrụ na ịmaka ife, ọ bụrụ na ịgụka akwụkwọ, ọ bụrụ na ịfụka ụzọ, ịma agwa m nọ ndị ọjọọ ya akpara obodo, ndị ọma na-ezo ezo. O kwesịrị ka m gwazie unu nke bụ eziokwu. Unu ama nsogbu kpatarụ o ji dị ka ọ na ife a na-eme n'ala Igbo ama ebigbo obi chakwa na taa nọ maka na the good guys are not together, we are not coordinated. O so n'ife ndị agba mbọ etinye onye m nwere ike ka anyị nwee coordination. E nwere ife kwesịrị iji ka anyị ọnụ. Ọ dị ụzọ ife na-abụ na ịtọ m na-agba mbọ ka ehibe. Ọnọgo otu Lion Business Park dị mkpụ n'ọnụ wee na-ekwu ya. Ekene m Chineke na nke ebidokwara advert ya second phase na-ekwu ọtụtụ mmadụ ka ha na-abịa n'ikem. Ọkwa factories na nwanne anyị nwoke a kịta ife ụnụ fụrụ bụ nwanne anyị nwoke nwere factories na China ebe a na-arụ akwa. Ọ kpọrọ m wee sị m na ọ dị mwute na mmana ndị nna ya ochie, ndị nwa di ya na cousins, nephews, ndị oyi nọcha n'obodo a na ha ncha na-eberi ya na ha enweghị ọrụ. Ọ bụrụ ka obodo a dị maka obodo agwọtọ n'obodo eghena ka nri na ha enweghị ọrụ, mana factory a ọ na-agwa m kịta na ife ọ na-akwụ ụgwọ na-achụ 285 Chinese ka ọ na-akwụ ụgwọ na these factories. Ụnafụ ka o si wee sere m ya section by section. E nwere ebe a na-akwa akwa ndị soyin, nwee ebe a na-apaki apaki, nwee ebe a na-eprint eprint. Ife abụ onye Igbo nwe ya, nke a bụkwa ofu n'ime ọtụtụ n'ime ha kpọrọ m. Nweru ndị foreigners ha employed na-akwụ ha ụgwọ. Anyị nọ ebe a na-ebe unemployment. Ụfọdụ ụmụ okorobịa anyị kwesịrị ịnabata ụmụnne anyị ebe a, ma ndị igwe ma ndị eze. Ịma na ha erie na richi ọnụ. A na-emere anyị ọgbọ na-eche agụ. Nwanne gị weta ego na mba bịa ka ọ rụọ factory n'ụlọ, iburu okpiri wee so ya. Gwa bịa ha milion ọ ya akwụghị, o wee waa ana, ewere ajọ obi wee gbuchisi ya n'Igbo. Na-eka be anyị dị. Ụlọ si m na ezigbo ife ka ọ bụ ego nke a nara ana ka development eji ya wee mee. Ebe ọ na-ego development ọgbọ na-eche agụ. Ka efe unu na-eche? Ajụbugo m ajụjụ a na mbụ. Ọ ife o ji awụ nkwucha m wepụrụ nna anyị Ojukwu aka. Otu ọsọ ọnya dịrị m wepụrụ ya aka. Onye ọbụla ma ife mana the first richest black man enwere in his days nọ late Chief Louis Odumegwu Ojukwu, nna Chief Emeka Odumegwu Ojukwu. Ọ moto ya ka eji wee bupụ na Elizabeth mgbe a bịa maka independence. Moto Nigerian gọọmenti enwero, mana nwoke a akụnụba ya ma nwa ya bụ Ojukwu eje hụ na mba jeruo akụnụba nna ya. Ọ na-ana Igbo n'ego niile nna ya nwere. Eji wee lụchaa trade fair n'ebe 99 ka a bịa meghee ya. Nna ya Ojukwu wee bịa ebe ahụ, the blessed memory, wee negharịcha anya wee sị ndị Igbo ewu kwenu, ọ bụrụ ọzọ Igbo kwenu, ewu kwenu. Anyị wee na-eme mmee sinsi ahụ wee ruo taa. Ife ọ fọrọ wee bịa manyere anyị ahịfịa ebe a na-amanyere ewu nri. Anyị wee na-eme ya. O nwefu onye nke kpọrọ mụnụ wee sị m na ife bata anụ na mma na ife ha na-arụ na mba n'ọnya ka ha ji agbanye ụmụazị nri n'ọnya. Ọ na-akọ mmiri nnekata onye na-akọ ife a ịfụ na onwe ndị na-afụ tata ha ada afụ echi. Ife a bụ ife our warlord fụrụ years back wee sị onye ọ na wee nata akụnụba ya ụlọ. Ndị Igbo wee kwuo ya n'okwu na-akụ ruru ụlọ na-ekwu ebe o si. Nke a bụ ndị mba nwere gị n'ego ma ọ bụ na ndụ, ụmụnne nwere gị n'ozu, ụmụnna gị ọ bụ udele na-eri ozu. Otu ọnụ ọsọrọ ụlọ ya dịrị. The good guys kwesịrị ịbịa together. Ụna mana ndị ori dị coordinated, kidnappers dị coordinated. Ndị niile a unu debere ahụ na ha nwa na-emebi obodo, ha jikọrọ onwe ha ọnụ. Ọ na-abịa ezu ori kịta akpọ ofu onye ori gwa ya na ezuru ori. Ọ tụtụrụ ekwentị wee mee kọl, ọ kwuo ndị bịara ori ahụ, kpọọ ha na fon gwa ha weta ife ahụ ezu. Unu afụrụ na ha ma onwe ha. O kwesịrị inwe ife ya ejikọ anyị ọnụ. Ị bụrụ a good guy, if you mean good for the Igbo land, o kwesịrị inwe ife ya ejikọ anyị ọnụ. Onye ka anyị ji ehibe nke a maọbụ nke ọzọ. Ebe ya bụ anyị nọkọ ọnụ, anyị atụba alụ ka anyị esi wee wepụ nkụ na akwụ anwụrụ, ka anyị esi wee kwụsị ilulu ọjọọ na-epu n'obodo. Ọ ka esi eme ya. Ọ na-aba akụcha ọka ata ejepuo na ya. Ọ bụrụgo ka ọnọdụ ụwa dị. Ebe ọ na-enwere ndị ọma ndị ọjọọ nọ, ịbụrụ onye ọma ọ bụrụ ịgba ọsọ ya ebi ya, asị gị jakpa jakpa ka efe na-ajakpa ife ije bụrụ slave ọzọ ebogo otu nwụrụ gị tii na nga, ewere gị na-eme object of caricature. O nwere ife dị ka be nna mmadụ, o nwere onye ya ajụ gị akwụkwọ sịkwa akwụkwọ asịrọ. Factory niile a ụmụnna anyị chụfusiri ndị ji ego, ndị aka ji akụ, ha jee na mba jee rụọ ya. Kedu ife anyị ritere ya? Mana ọ bụ na the good guys bịa anyị emitie ma ọ bụ nagodu ndị igwe, ọnya bụ otu anyị na-agba mbọ ihiwe.
ndị a kwesịrị ịdị answerable. Ọ bụrụ etinye mmadụ igwe ọ bụrụ chi onye ka ọ bụ. Ebe mmadụ gọvanọ ọ bụrụ chi, gọvanọ onye, they are answerable, they are our servants. Mana abịa ebe a ife niile atọ on upside down, ife niile abụrụ abuse. Otu a ka o kwesịrị ịdị ụmụnne m. N'elu factory a na-egosi unu, onye Igbo nwe ya, ma onye nke na-arụ jeans, enweta ndị na-arụ jeans na Amerịka, mụ na ha kpachago ọkwa akwa ama na-ada ụda na mba ụwa niile, amụrụ m nọ ndị Igbo nwe ya. Ndị na-arụ ọgwụ, ndị na-arụgasị a lot of things, ma Jews na China, kpọcha m gosi m their factories. Anya mmiri na-agba m. Abịazi ebe anyị ebe a, ife anyị nwere bụ kidnappers, ife anyị nwere armed robbers, the employers gbafusia, the entrepreneurs gbafusia. Ọ bụrụzie ndị ya dakpo ndị nne, dakpo ndị nna, dakpo ụmụ okorobịa, dakpo ụmụ agbọghọbịa, na-aṅụ mkpụrụ mmiri, a na-enwude ha every night. Ọ bụrụ ndị unu sị m na ya agba nkịtị. Come on, we cannot leave it that way. Ekwugo m ya severally. We can't leave it that way. Anyị ama agba nkịtị ife mebicha, anyị bịazie bịa tụba alụ. Let us start now. Ọ da agba tụwacha nwaanyị ime abịa mee ego nwaanyị. O kwesịrị onye tụwara nwaanyị ime bịa mee ego nwaanyị dị ka onye fichachara ike bịa jee toilet. Unu afọ na ọ dabara. A na-agụọ 1 bịa gụọ 2. Ọ bụrụ na okwukwe gị agwago gị na Igbo ama adịghị mma ọzọ, ịdara ya. We have to start now. Ojukwu na-eke ana, nyenwa na-erestọ ana. Oke na ọlụ mmadụ bụ ichekwa ana Chukwu restọr. Na ọ bụrụ sọ mmebi ka ya ada emebi. Biko ụmụnne m, ka anyị bịakọ n'ọnụ, onye ka m ji ekwu okwu ebe a. Nke a bụgodu nke izizi, aka nwee ndị ọzọ m ka ya agwa unu. Ebe ndị Igbo ya nọ mekọ ife ọnụ, ka ịfụnanya tigbuo akpọmasị, ka ịfụnanya tigbuo nkewa, ka ịdịkọ n'otu tigbuo nkewa, tigbuo iro otu dị n'etiti ndị Igbo. Mana mma agwa unu ebe ife ndị a si abata na ka esi afụnye ya ọkụ. Ọ bụrụ na ị nata akụnụba ha iwetara na mba, bịa ka ị kụọ ya ka mkpụrụ, n'ọka ndị ọcha si eme. A na-akụ ọgaranya akụ, ọ na-amị mkpụrụ ka mkpụrụ osisi. Ekwekwana ka ihe gburu nna gị gbuo gị maka ọjọka. Afịa ha ọrụ nne na nna anyị, anyị ama ekwe ka ọ gha ya, onwe ebe ha emetara ka anyị si ebe ahụ wee chara ya, maka na ihe eji ama onye m ihe bụ na onye ekwe ka ife mere onye ọzọ mee ya. Otu a ka ọ dị. Kedu ka ndị nne na nna anyị si wee nwee oke amamihe mgbe a nọ na analog age? Ọ bụrụzi anyị nwa nọ na this dispensation na digital age bụ ndị na-asọ isi. Anyị wee reverse gear na-eme travel, na-azụ oke afa, na-eyi oke akwa, na-agba designers perfume ha nwere in their days. Anyị gbachazie perfume, yiri oke akwa, buru oke ego na akaụntụ, ijezie n'obodo nwere ife dị ya. Ụmụnne m ọmaka nọ nekwa na ebe a m na-ekwu okwu ya, Lion Business Park. Crusade ya m na-eme bụ ka anyị nata ndozi ebe anyị. Enweghị ọtụtụ ebe a na-arụ esteti, ọ ife dị mma ka ọ bụ. Ife m ji eti mkpu nke a bụ na nke a bụ zuzugbe ebe anyị abụ the busiest place anyị enwe n'ala Igbo niile. Akpọrọ a n'afa ya ebe ọ na-ịnọ n'Afrịka ọ na-ehi odo. Enwere ife dị ka crime ebe a, all crime free zone. Central security cameras everywhere, street lights everywhere. Nke a bụrụ nke na-asị na-asị. Eche nata ezumike nka estate dị ebe a, residential estate. Factories dị ebe a, industries dị ebe a, ndị mmadụ na ha arụ ya n'ike n'ike. Ebe anyị arụ 22,000 stores. Ebe anyị azụ afịa. Afịa niile anyị azụ ebe a enwe different zones. Ewee mekwuzie ya ọ dị pocket friendly maka ndị na-atụ egwu. Akpọta factory na shops ụfọdụ edebe ahụ na ọ ya ada n'elu ọkwa asị. Ụdị mmadụ dị iche iche ka aka ha na gị ife achọ bụ ndị isi kpakọrọ ọnụ. Enwere ife dị ka ọgbọ na-eche agụ ebe a. Anyị ada anabata ndị na-eme aghara ebe a. Kedu ihe na-akọwa ụmụnne m? Ọ bụrụ na ị bịa ebe a weta obere ego ka e wegoro projekti a wee megoro ka Igbo dị iche n'ebe ndị ọzọ, maka onwebere ebe ya bụ ịpụta sị gị na ya agba kọntena free. Nekwa Ọnịcha seaport ka a na ha agwọcha, nekwa Imo seaport ka a na-eti ya ọnụ. Kọntena gị batagoro kịta na One port ma ọ bata na Papa Tinkan, ihe ebunata ya ebe a free ma ọ bụrụ na enwe structure ị nwere ebe a, ma ọ bụ nagodo ofu ọnụ shop. Free import and export duties. Ife ahụ ị na-arụ na mba bunata headquarter ya ebe a. Ọ bụrụgodu branch bunata, ịfụzie ka o si wee dị, ịfụ na ọ bụrụ egwu ụmụazị. Ịbata na WhatsApp group ndị na-arụ ọrụ ebe a, ịma na ọ bụrụ egwu achị ụtaba n'aka gbasuru ugede ebe egwu ndị mmụọ. Nwanne m, ebe ọbụla ị nọ na kpọọ n'ekwentị a God's Agenda Productions ka anyị tinye gị n'efe a na-eme, ka isolu were ana opekata mpe ịya akwụnye agbatịarụ gị nke fọ ọnụ aha 10 years. Kedu ebe a na-eme ụdị a? Who does that? Ụdị a afụbeghị na mbụ. Ebe a dị 2,000 hectares of land, ọ bụrụkwa acres, hectares of land dị 2,000.
a na-agwa gị aghara ife niile a anyị enwe flyover ya esi na Enugu Port Harcourt Express a wee nakpute n'ime ebe a ife a dị na Night Mile n'Enugu steeti ebe Lion Business Park dị Night Mile ọ dị n'etiti ụzọ afịa gị bata ebe ọ bụrụ warehouse ka ị nwere ihe emenwe offload njin ebe a oke si ebe a budabi ya Ọka Nnewi Ọnịcha Asaba Benin si ebe a gbagowe ma Lagos ịgba kọntena gị free ama mmeghi ya n'ene wọf ganye na ọbata na Lion Business Park inspect ya eme akwụ 1 naira ọ bụrụ na iburu afịa gị si ebe a pụta itinye aka ekpe ịbaba ime Enugu isi ebe a banye Benue steeti isi ebe a jebe Nsụka isi ebe a gbagowe obodo ndị ugwu ọ dị n'etiti ụzọ 1 pole from Main Road ọ dị na Night Mile na custom checkpoint Lion Business Park ụdị agbafụbọghọ na mbụ nke a bụrụ nke Banana Island nke a bụ ofu ụzọ afa maka ọsọ ebe obibi nke a bụrụ nke Lekki ebe a ọsọ ebe obibi ọ bụrụ nke Tinapa nke a bụ just amusement park mana ebe a enwere afịa enwere ebe obibi enwere shopping mall enwere display center exhibition center ebe a ya edewe samples afịa niile a na-arụ na factories dị ebe a enwere warehouses enwere factories enwere international schools enwere world class hospitals enwere 5-star hotels ọ bụrụ ofu ọ bụrụ ịbụ ọ bụrụ ịtọ nwee football pitch ebe a nwekwazi ebe a na-akpọ Lion Square ebe a ya dị enwe night life ma international market mechie ụmụnne m kedu ife a na-akọ kedu ife ị ka na-eche ekwekwana ka ọkwa gị ọkwa ofeke bụ onye adama mgbe ekere nkwa ụkwa kpọọ ekwentị a ka anyị tii gị n'efe a na-alụ anyị agwago foundation ebido n'ọlụ ọ na-aga n'ikem na ọlụ ka ọ na-aga anyị alụgide ọlụ deliver ya July 2024 nke a bụrụ nke agbara ana ewere ya na-eme land banking a na-ekwu a na-eme ife eji amadike bụ ife o megoro eme ọ bụrụ nke ọ ka ya eme kpọọ n'ekwentị a ka anyị gwa gị maka Lion Business Park ife ndị chọrọ ịma nke ịghọtara aha m brother Paul Chigbo zisa na ihe onyonyo a ka emesịa The best of all entertainment production.